ihe na-eme na ada anyị nwanyị bụ Blessing Lemchukwu na alakụrụ di ya n'ụbọchị taa mmemme a na-akpọ ịgba nkwụ ọ bụ ya anyị nọ ekpere na-ekpe bụ na Chineke ga-eduru ha ncha rute n'udo na-enwe nsogbu ọbụla andịrị nkwụ ha ji wee bịa ka ha ga-eji wee favor blessed kitchen obi na-atọkwa anyị ụtọ today all of us are very happy ihe niile na-eme n'ụbọchị taa and our prayer bụ na dịka ọ na-ana dị ya n'ụbọchị taa na Chineke ga-emepere m ụzọ ọ ga-agọzi ha ọbụbụrụ ọmụmụ nwanyị na ọ gaghị ete aka like a 9 months today otu a ka anyị ga-agbakọkwa wee na-eshikwa na-eri blessings of the Lord everyone amaka ngozi sinaka everyone amaka onye sinaka a good woman no come from the Lord. Chukwu is a blessing from above. Akwanye chotra nezi wanye chotra no hiyoma. Akwanye chotra nezi wanye kenwe no gonogondo. He will find it a wife who will find it a good thing. So dear man, and obtain a favor from the Lord. Bikolu kunna kodo kunjena matandoko kemeya in the protocol way. Yes, because somewhere nusulu asemia Jesus Christ. Amen. Now Jesus Christ. Amen. So now Jesus Christ. Amen. Ezuku. I can get him naked. To go for them. Not get you. Oh, young wine. Oh, come on, Senegi. That time I didn't. If you didn't, not a book of what you have. No one can work with anyone. Who what?
abalị nke mbụ otata abalị nke ọnwa nkiri na ịbụa mụcha ụtọ ọgwụ bụrụ mgbe ahụ ọgwụ ụbọchị 9 wee mee ka anyị zụkọta na ngwuru bee ogbuwe ruo m mmadụ na-ere anya Robinson ọbara siri ike bee nwa biribe elem chukwu onye ahụ na nwanne ya oge a nọrụla ata ndị m dere ebe ahụ Stanley Alexander Oko ndị n'ike Chelugwu bịa ọla mgbe ebe Robinson ga-alụ ihe nkịta onye nwa nwere mmasị ka anyị bịa ebe a n'ihi okwu gị na nne ga-amụta nwa hapụ ụmụ ya ọ gaghị abụrụ nwunye nwoke ga-alụ nna ga-amụta nwa ọ gaghị abụ nwanyị nwoke ga-alụ nwunye nwaanyị na onye ọzọ ga-aga ebe ọzọ ọ bụ ihe nkụta anyị ebe a oge ụbọchị ụtụtụ na ụbọchị nke mbụ nke e mere mmadụ mbụ lagiden Adam na Eve ga-eji wee mee ihe ndị atọ ala onye nweta atọ ka dụkwa atọ ruo taa ọ na-adịdo ebi bịa nsọ anyị Chineke bịa nsọ anyị Jizọs bịa nsọ anyị mmụọ nsọ ebule ga nọ n'anụ arụ ebule ga-eme ya n'anụ arụ ihe na ga-eme taa esisi nye aha gị otuto onye nwe Chineke ọrụ ebe mụ na-echi ya ọjị anyị kelekwa na ọjị anyị ga-ata kịta bịa goziere anyị ọjị a gozie ọjị a wee ya nsọ a na-adị n'akwụkwọ nke Chineke akwụkwọ mgbe izo n'etiti Ijipt bụ ndị ọrụ ka nọ ebe ahụ mgbe a na-apụ apụ iwe na-agba na akwụkwọ Exodus chapter 23 26 and 24 25 and 26 ihe ọ bụla anyị ga-eri ihe anyị ga-aṅụ anyị chi n'ihu Chineke ọbara ọjị a abami n'aka n'aha gị Chineke ọta gozie ọjị a gbanwee mkpụrụ ọjị a niile ọbụrụike nke Chineke mmadụ nwoke nwaanyị okorobịa gbọbịa nwatakịrị na-ata ọjị a ọtụta ndụ na-arụ isi ike tata ndụ ogologo tata arụ isi ike tata ịbara 2021 n'oge ebube ihe wee wuru anyị Chineke nwoke ndị ebe a okorobịa ọ na-ata ọgbọ nwaanyị nke ị na-ala nwaanyị bụ ebe ọzọ nwoke na-ala onye ga oji ngozi oji nzọpụta oji ndụ ebighị ọgwụ adị ire ụmụ gị na-agatecha mgbe anyị ga-esi ebe a wee bie ndị ga-emegasị ụzọ Chineke n'ikpeazụ otu bụrụ nke ngozi abụrụ nke mmadụ si na Jizọs Kraịst onye nwe anyị Yes, we've done that one, and that part is gone. We are facing the other part. So because Ndenike, Otago, ndị ọzọ na-ekezi ọjị ndị ya abaghị ime
Don't worry, I can
Thank you.
You know, the next thing on our brochure, the next thing on our item today, because Otagananga should begin on image there. Brune everything unwell, Abumando Jalop, or Rika Jalop hard after today. One chasu. Abuna make up Emerald go week. I may believe in the director we are since. So then a sharp of down. Chidogo Pico. Come like this. And so you go link and they lose. If you don't see that boy, you'll be there before the end month. But I can see if you can't support me, if you can't support me, if you can't support me, if you can't support me. Chidogo, I'm telling you, come here. Come here. Good. Because only money we are here, Maka Stanley. They will have Stanley. Only money we are here, Maka Chidogo. They will look here. Kaina got new rose both for the time I draw. Okay, stumble to the wall. That's all. All right. Stanley, how do you want to mother? Oh, Stanley. Chidogo number here. Oh, Ogabiko Chidogo number. Very Chidogo, very people. Because Chidogo, nobody can like it. I probably come there way. Why yo? They didn't repay no cable. Hey! Opa will liver. Thank you very much. I like him. Burundi Apo. I love this one. Unaros is in the Unaros is in the. Okay, no, Kishuna Gamma, I can't tutu. Tutu Naga.
If you open an apple at ya, go to ya, two for ya. All right. They go now, one. Now, Tidogo. Thank you. Now, what you do? Oh, yeah. Thank you. Again, let's go. Oh, yeah. 30. Over 30. 20. 15. 12. Now 1 to 12. A new community. What do you need? 10. 8. 6. 5. Thank you very much. I want your courage. Stanley, go back to your seat. All right, please. People, ndano na bea. People, ndano na bea. People, that you don't have a email. Now, put up a deal. People, that you don't have a email. Put up a How we make it on you? No good to neck. What an average. At operators here. I'm ready with Stanley. A chicken on your rani. Oh, yes, good on you. Yes, so. I raise it. What about you tell Oba? I believe the progress. What about Oba? All good numbers. Good look at that. That look at you. Yes, Morocco and Jana. Yes. Jesus was when you want. All right, thank you very much. Because this house was built for both of you. Then here now you will enjoy this paradise. So now never. Who will never because Yeah.
Thank you.
Thank you.